now. Blowing much mother now, and the rain is falling too. Come away, come away. I see the enemies around you. Come away, come away. I see them try to devour you. Come away, come away. I see the enemies around you. Come away, come away. I see them try to devour you. Come away. I see the enemies around you. Come away, come away. Oh, come away, come away. ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala Igbo ndị nsọ ọlụ Igbo anyị ekene ụnụ. Ọmụnwa bụ nwanne ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ n'ụbọchị nke taata. Anyị si gị udo dịrị ụnụ n'ụbọchị nke taata na anyị na-ekene ekene onye ekere nkwụọ. Anyị kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ụmụ ibe ndị na-ege anyị ntị, kenekwe ndị ga-ekwe anyị ntị, kenekwe ndị ka ya ege ege. Anyị si ka udo dịrị ụnụ ụmụ ibe na ọ ga-adịrị ụnụ na mma bụ ndụ nrụ oziọma kwere. Ọkwa ha onye ọbụla na-anụ oziọma kwere, ọkwa ha onye ọbụla na-ekwe na oziọma. O nwere ike iche na ụwa bụkwa ihe efu. Ọ bụkwa onye ọbụla na-ekwe n'eziokwu. Ndị makwa eziokwu erukwe ihe is 5% n'ụwa niile. Ndị ma eziokwu, o nwere ihe a na-akpọ eziokwu. Ịmana e nwere ihe mere eziokwu. There is truth. What make is truth bụ ihe ndị mmadụ na-amaghị. Kedu ihe mere eziokwu? O nwere ihe a na-akpọ ihe ọjọọ. Kedu ihe eji akpọ ya ihe ọjọọ? O nwere something ọ bụrụ because of ya hụrụ n'afọ. Mmadụ si na Igbo si na mmadụ onye a jọrọ njọ. Igbo si na onye a jọrọ njọ. O nwere ihe onye ahụ jọrọ njọ nwere ime weta ihe ọjọọ? No. Mana nwaanyị ndị Igbo ji wee yuzuo njọ for one particular issue. Yuzuo mma for one particular issue. Bịakwasị na ihe ọma na anya gbara akwụkwọ. Ọkwa ụnụ fụrụ ka ndị Igbo si eme omume. Udo dị. Anyị ga-ebu nsọ ala Igbo baa rooms, house, market, heaven and hell na ala Igbo. Everywhere nsọ ala must get there. Ka a ghara isi na anụkwaghị ya na ha ama ha. They don't know. No. Nsọ ala must get it to every single family na ala Igbo. O wee shameful thing. Anyị gwabụ ndị Igbo isi na ya amaghị ihe nna anyị mere. Ọ bụ aghụghọ. Arụrụ ana ị nweghị ike isi m na ịma ha ka nna gị si bi ndụ asị ka ọ bụ. Is a lie. Because Nigeria was founded yesterday. Mụ na gị na-abụ, most of us here akarịchara 30 years 40 years. You witness peace in your society. Onye ọbụla n'ebe a witness peace rugoro 30 years. O witness peace na family ha long time ago. Ọ ga-asị m na-asị. So ka anyị kwụsị na this blame game of the past. Asị ka ọ bụ ụgha eziokwu. Ịghọtago? Because na ka anyị were godo ndị ụka nye example. Ụka bịara n'ala anyị 400-300 years ago. Mana mụ na gị anyị erubeghị 60 years. Mana anyị gosiri ụnụ picture 1957 before independent Nigeria ka ọ dị, ka ndị mmadụ si wee na-aga na straight line.
1957 ụka abịachana sinsi o. ịghọtara. So now ihe m na-achọ ịgwa unu na esensị bụ na ngwere hapụ ukwu isi aka akparị ya. Emechago m research fụ na ọ bụghị ebe ahụ unu na-egwu ka nsogbu unu, ebe nsogbu unu si wụ na ngwere hapụrụ ukwu osisi aka akparị ya. Simple. Period. Nothing more, nothing else. Nothing more, nothing else. And enwekwe n'ihe ị ga-emebe n'ụwa, because o nwere ihe ndị mmadụ, onye ọbụla ma ihe n'ụwa nwere ihe ha ji wee nwee chi nke ha, maka na ọ na chi ka sayensị dị. Sayensị na-afụ afụ, a na-arụ moto, a na-arụ ụgbọelu, a na-arụ ụgbọala. Ọwụ na chi ka ọ dị. Because ọwụ na ị nweghị chi nke gị, ihe o gosiri bụ na ịghọtaghọ the element of the world, ịghọtaghọ how the world work. Ọ ya mere ị nweghị, because ọ bụrụ na ịma ya as above so below. Human being na moto na-aga n'ụzọ na-akpa ofu agwa. Kọmputa na mmadụ na-akpa ofu agwa. So ọwụ na agwa mmadụ na-akpa akpa bụ n'ime chi ka ọ dị, nọ n'ime chi ka ọ dị. That means ị ga-enwe religious philosophy, because ọwa agwa ka a na-ekwu maka akparamagwa. Is about moral behavior, is about morality in a society. So ọ bụrụ na ị nweghị chi, name of gods, chi in your own society, ihe o gosiri bụ na ịghọtaghọ elemental, this element of the world has ya rụọ simple. ịghọtago. So o nwere ihe na-aza mmadụ iso mmadụ abụghị ajọ ihe. ịghọtago. Mana ihe bụ ajọ ihe bụ onye ị na-eso. Ndị Igbo nwere ihe na-akpọ nsọ ala. Ị na-anya na nsọ, iwepụ dati point ya ndị n'okpuru ya ọghọrọ nso. Ndị Igbo na-akpọ ịtụ vootu nso. Ịtụ vootu, onye ọmacha onye ọ ga-eso aja ya mma, ọmara ụma na-azọ nso aja ya mma, na vootu ka ọ ga-ebe. Onye ị ga-eso. ịghọtago. Now disi onye ị ga-eso anụnwa, ị na-anya ọfụma, ndị Igbo nwere numbers. Ndị Igbo live by numbers. Ọ bụrụ na ị na-agụ ọnụọgụ n'onu Igbo, ị ga-afụ na enwere ihe na-akpọ ofu. The same ofu aha ka a sịkwa na ihe na-efu efu. The same ofu aha ka a sịkwa na ihe na-afụ ụfụ. The same ofu aha ka a sịkwa na ihe na-afụ ụzọ. Efu ya ka na-aga dị ya. Ịgasị ofu ahụ, ịba na abụọ, ịba na atọ, ịgara ya na-aga. Ọ na-egosi gị na this letters ya na-eyuzu ebe a nwere ebe ọzọ a na-eyuzu gasị ya. Ihe dịka ịtọ mmadụ, ịtọ mmadụ, that is onye tọrọ mmadụ na age. That is ịtọpe ihe, to lose something, also to tie something. Anọ, ihe na-anọ na ihe a dị ebe a na ọ nọ ya, he is present. Na ọ dị anọ, mkpụrụ anọ. So ifu na enwe ebe ọzọ ndị Igbo na-eyuzu gasị this word, na ọ bụghị sụsọ ofu ebe ahụ etinyere ihe. Also other places a ga-eji afụzi everything ihe ọ na-achọ imepere gị. Okay, now ka anyị bịa ka ọ nọ n'ubi onye anyị bịara. M ji wee gwa ụnụ na ọwụ na ịghọtaghọ ihe gbasara natural element, you can never do an inch in this life. So na Africa anaghị aga n'ihu. Agwago m unu, wepụ ya thing from your mind. Even if you have your own country today, enwere ihe na-eme ndị isi ojii na-ewe m iwe. So ị na-achọ ịgwa m na ọ bụ ngụ maka ndị Africa ndị ọzọ mara ihe. Ndị Africa ndị ọzọ enwebe ihe ha mere. You are one of them. Enwere ihe ị ga-eme unless ma ị nwere nsọ ala, because all nsọ ala will lay the foundation of ihe a na-agwa gị. Had it been na anyị nwere gọọmenti nke anyị, ihe a na-agwa gị na ị ga-afụ na anyị ga-eme implement. So ọwụ na ndị na gọọmenti ama ha destin na-agwa gị, that's why they never develop an inch. So ọ bụghị inwe gọọmenti bụ isiokwu, is this thing na-agwa gị, is this culture first. Ọwụ na inwe this culture, then you have a government with direction. If you don't have this nsọ ala, enwere ihe inwe gọọmenti go nothing, because it means nothing, period. Because ọwụ na unu na-eche uche, watch go the whole Africa, so buying and selling. The person African country nwekarịcha na military on the na supply ya
military ka ọ na-aba ọgaranya because o nweghị nke ọ na-arụ. Ọ ya ego plan ego, ọ nwekwara gold and diamond ọ ya ego plan, ọ ya ego moto, ihe niile dị na kọntrị ebe ahụ ọ zụrụ ya azụ from A to Z. Onwe nke ọ rụrụ aka ya. Ihe ọ na-achọ igosi gị bụ na ha enweghị chi nke ha because chi the same chi aha do all those things. That means ọ bụrụ na ị nwere this thing, that means you don't have your own religion. You don't have it because religion is science. God is pure science of nature. Ihe a na-ekwu maka ya, nothing more, nothing else. But due to no behavior, then the philosophy of the science will change. Ọ na ị gaa to classical science like nke a na-eme na school, the behavior and introduction will change, but they are speaking about the same thing in a different direction, so the names change. But ndị rụrụ ya mana this thing is this thing, you cannot remove this from this. It's not possible because there is only one moon, there is only one sun, and there is only one star. So ọ gaghị abịazi obere religion change zaba afọ ọzọ, ọ bịazie na classroom zaba afọ ọzọ. No na because of ihe a chọrọ iyuzu ya ebe a na ihe ọ ga-sound, and also to keep information away from the public, to hide it, because all information is power. You don't give free information, or because na enye you free of charge. Information is power, or because a na-enye ya ụnụ na-efi. Ndozi ọdịnala bụkwa otigbere iko, you cannot just get it like that. Ndozi ọdịnala so na one of the strongest organization on this earth. You cannot know it. If nwere ike iche na ịbịaruo ọ dịrị gị izi nwanne irubekwe ịnyabeghị ibidobere ya ebido, because ihe na-agba ọsọ bụ you are going to ala nsọ, not to Nonso house or not to Ifeanyi house. You are going to ala nsọ. So your journey is, you are just beginning the journey. It's about your life, not mine. It's about your earthly journey. We only show you the road, give you light, you move on. Ndị Igbo nwere ihe a na-akpọ ịgọ mmụọ. Ịgọ mmụọ, kedu ihe iji esi nri? Ọkwa osisi. Ọkwa osisi ka iji esi nri. O osisi ka iji esi nri na. Ọ bụ osisi ka iji esi nri. Ọkwa osisi na-amị mkpụrụ osisi. Yes, osisi na-amị mkpụrụ osisi a na-akpọ fruit. Ịgọ mmụọ bụ osisi ahụ ị na-afụ, because osisi ka eji amụ ọkụ. Osisi ka eji amụ ọkụ. Ịghọtara? So ịgọ mmụọ ahụ ị na-afụ ọ bụ osisi, and that's why mgbe ndị ochie ọ n'ukwu osisi ka a na-anọ agọ mmụọ mgbe ndị ochie. That's why iji afọ bụ na a na-eme egwu ọnwa, because ọnwa bụ ọnwụ, a na-eme n'ukwu osisi. That's why ha ji egbutusi ụdara na village anyị sị na ụdara na-akpọta ndị mmụọ, ndị ụka. Now ukwu osisi ahụ nwere ihe ọ na-amị a na-akpọ fruit. Ọwụ na ịkapụta fruit ahụ from the tree, ịkapụ ya from the tree, ịjụọ na diogo. Ịkapụ osisi ukwu that fruit ahụ from the tree ahụ, ịjụọ na diogo, ịkọtụ ya off from the source, iwepụ ya from the origin, then igbuwa ya, wepụta ọfọ ya, that is the seed. Ihe ọ na-asị gị na ịgọ mmụọ, iju ogu na ịgọ ọfọ, wepụta seed ya n'ime ya. Iwepụta the seed ahụ, ịkọgharịa ya, ọ mịpụtaziere gị mkpụrụ osisi ọzọ. Ọ mịpụtara gị mkpụrụ osisi ọfụ. Ndị Igbo ji wee sị gị ịgụ arọ. Ịgụ arọ ha na-agwa gị ha bụ ngị kachidem jọng, arọ nwatakịrị obere nwa. Ọ sị gị na di abịago, the master have come. Ọ ebe ahụ ka e nwere ihe a na-akpọ nsọ ala. Ụmụazị, ọ ji wee sị gị hapụ ụmụazị ka ha bịakwute m na eze eluigwe bụ ndị dị otu a ka akwadoro ya, the purest of the purest. Ọnwụ mgbe ahụ ka ị ga-akwadi ozu. Ọnwụ na nwatakịrị ahụ pụta ịkwadi ozu. Ịkwadi ozu bụ ịrụ eri arụ. O wee rịba. Onye ebe ahụ ka ị ga-eme ihe a na-akpọ igwebuike. You must separate to have igwebuike. You cannot have igwebuike without separation. It's not possible. Ọ dịghị possible.
mmadụ abụghị mmadụ olesi ma ọ gara this process m na-agwa gị. First of all, osisi aha na ebe ahụ. That is why if you go to Genesis na Bible, osisi nọ ebe ahụ, then apple nọ ebe ahụ. Ihe ahụ ifuru snake bụ dati ịkọ mkpụrụ ihe na ala, ị ga-afụ na ọ na-epupụte, o ji ipupụta ọ na-adị ka agwọ. Ihe ọ bụla ị kọrọ ị ga-afụ na ọ na-epupụta epupụta. All the seed of the apple that snake anyị fụrụ ebe ahụ. All the seed, because e nwere the tree Adam, nwee the fruit which is the Eve, bịazie nwee the snake which is the seed of the fruit. That is why ndị Igbo na-achị ịgọ mmụọ, ịjụ ogu na ịgọ ọfọ. Were ọfọ ya aha replant ya onye gị ihe ọbụla ị chọrọ, because ọwụ ngụnwa now not in control of this child. You will educate the child in a way you want. Ndị Igbo si anaghị amụ aka ekpe na nka. Ihe m na-agwa gị ihe ahụ because of ndị ga-apụtasị igwe bụ ike, igwe bụ ike. Nwanne, there is nothing like that unless this process is been gone. Ị gasịa this process enweta mmadụ. Ị gaghị enwetanwu mmadụ without agaghị this process structured one. You must bring the tree and keep it here. N'ihu gị ebe a, wepụta the fruit from this tree, gbuwa ya ime ya, wepụta the seed, plant ya, then begin to grow the child. You must go this full process. You don't take people from everywhere. Ị gaghị ekpọrọ mmadụ ebe kpọkọrọ ndị asị na na-eme igwebi, ọ naha it can never work. That is why enweghị ihe unu mere ga work. None of them. Enweghị, not Igbo meeting cannot stand. This movement unu na-eme cannot stand. It cannot stand. Ọ bụghị na ọ dịghị correct, but it won't stand because life don't work that way. That is why you cannot have African unity. It can never work. It can work because life don't work that way. You don't have human being because people believe they are human being. Ha nwere smartphone, they can talk and chat on Facebook. Life don't work that way. Ị na-afụ ukwu osisi ebe ahụ ọmịa mkpụrụ. Ukwu osisi ahụ natural law, then go by nature. That is why if you go inside zoo or inside anywhere, Serengeti, anywhere animals live, just observe them, you have ihe na body. You will see it. Ị ga-afụ all those things by natural, then live like that. This is natural way of life. Ị ga-ahapụ ndị mmadụ ndị na-eme life dị iche iche. Onye ọbụla nwere ihe na-eso ya n'ụwa. Everybody, ma nwee ndị ara, nwee ndị si dị mma. Ị gaghị ajọs kpọkọta ndị a niile ọnụ. No. Why we bring people together is to pluck them out from that tree. Pluck them out, bring the seed, replant it, and have a member of us. That is why anyị ji nwee ndozi ọdịnala, nwee nsọ ala. We must purify you from ndozi ọdịnala to take you to nsọ ala. Then from nsọ ala ajibe ala nsọ. You don't just take people like that. It can never ever work. Isi na asị ị ga-enwe everyday problem. That is why ọ bụrụ na ị bịa here na ndozi ọdịnala Igbo, ọwụ na follow the protocol, nwanne, get away. You must. It's a must. Ọ bụrụ about me, it's about the work, the journey. It's about the system. A na-ekwu maka ya, extraction, purification and unification. This is science. You see, the way to build a car, to do every medicine in laboratory, you must do these things. Everything you must do it. Even rice, mgbe ị na-akọ rice, ịkọta rice ịhọpụsị ya aja n'ime rice Abakaliki. That is why eji wee nwe ihe na-akpọ ọkụkọ. In egwu ọnwa, na egwu ọnwa, ndị Igbo nwere ihe a na-akpọ, ebe ka m debeziri ụmụ ihe ada. Ndị Igbo nwere ihe a na-akpọ izu ụka. Izu ụka, which is 6 in number. Nwee ihe a na-akpọ izu ọgụ, which is 7 in number. Nwee ihe a na-akpọ izu ahịa, which is 4 in number. Nwee ihe a na-akpọ izu ike, which is 2 in number. You have to train your strength. You have to train everything. You get trained. Everything must be trained. This 4 this thing now kwa Eke, Orie, Afọ, Nkwọ. Mana abezie pieces here divide ya in a way ebe ha ga-anọ, ebe onye ọbụla ga-anọ nke ya.
ịghọta. Bọtụ ndị be anyị che na anyị bere ebe nwanna ya bere ebe ịkọtu anyị akarịghị ịkọtu, onwe ha na-akarị anyị akarịghị ịkọtu. That's why we don't speak anyhow. Ihe anyị na-ekwu bụ ihe anyị ma ka anyị na-ekwu. Okenye ọbụla na-adịghị serious, o nwere ihe anyị ji eme. N'anya ụnụ ka ọ ga-eme. Anyị ga-epenetrate ala Igbo niile. The children ka anyị chọrọ, ụmụaka ha mụrụ ọfụ, we need them. Okenye bụ volunteer. Ịchọkwa ọ bụrụ oge nwụọ, how many years ka ọ fọrọ gị n'ụwa? How many years ka ọ fọrọ gị? You will die. Ụmụaka ha ka nwere future. Ha nwa, as long as they come from their womb, I need he waste time na okenye. We don't need to waste time on you. Onwere ihe anyị ji ga-eme. Ịchọ ịhapụ. And ịbịakwanụ, you have to abide by the rules and regulation. Ọgwụkwa na ịchọghọ, stay where you are. Ọ dịrị gị mma, ọnya dịbara gị mma. Ịghọtago? Ndị Igbo si a na-azụ nwa azụ. You must be trained. A trained dog is dangerous for the society. A trained dog, untrained dog is like untrained human being. They are the problem in the society. How about the problem? All those people who refuse to abide by the rules, they are the problem in the society. So you don't need to go far to look. No. Onye ọbụla refuse discipline, they are the, asịkwana Buhari, ọ bụ Buhari. All those people who refuse discipline, they are the problem of society. Ọ ha nwa. Ọ bụ na ala bekee, ọ by force, ọ meghie eburu ya tụgbuo na nga. O ruo Afrịka ebe nwere no law, ọkpachagharịba. Kọwa nonsense. Ọwụ ndị agha jụrụ discipline, rules and regulation, ọ bụ ha nwa. So ọwụ na anyị chọrọ ana Igbo dị mma is on us, which ndozi ọdịnala ewepụtago the platform si na ana Igbo must be ala nsọ. In 50 years time we have a new grown up. In 50 years time anyị ga-enwe grown ups. These new grown ups, kedu ndị ha ga-abụ? Kedu ndị ọ bụ? Ọ bụ na enweghị program now etinyere ha now, in 50 years time you will see the worst, because this ihe na-agwa gị bụ life. Ihe na-agwa gị bụ as above so below, ka ọ dị n'elu ka ọ dị n'ala. You don't have onwe ndị nna na-asị a human being mma nke ndụ. Ihe a bụ okwu ụmụazị. In here ndozi ọdịnala we don't treat nonsense. Mma nke ndụ, beauty of life of what? Life does not have any beauty. Ndị Igbo sị na agwa bụ mma nwaanyị. Ndị Igbo sị na agwa bụ mma nwaanyị, not to face. Beauty of life of what? Beauty of what? Ya bụ okwu ụmụazị. A na beauty. Gị ka na beauty? Nwanne, there is no beauty here. The beauty will character. Agwa gị will your beauty. If your character is good, then beauty is there. If your character is zero, nwanne, there is nothing like beauty there. So onye azụrụ azụ, ọ bụ onye azụrụ azụ, nyanwa bụ onye anyị mara mma, onye nwere agwa. So extraction, purification and unification, I can give you examples from other people. Ndị Igbo si ọwụ ndị mbụ, ndị ọkpụ, molders na ndị egede. Now na ihe m gwara unu again, if you go to religious book of ndị nwa bekee a na-akpọ Bible, ị gaa na Jonah, na book of Jonah, ị ga-afụ na book of Jonah nọ na number 5 of the 12. Ị ga-afụ na Jonah nọrọ 3 days n'afọ azụ, 3 days n'afọ azụ, extraction, purification and unification n'afọ azụ. Jesus Christ died, raised in 3 days. 3 days, extraction, purification and unification. On the 3rd day, he resurrected as a living spirit. As a living spirit. Ndị egede. Ndị egede. Ihe a na-ekwu maka ya. Illuminated ones. Nwa bekee call it the Knight Templars, the Masons and the Illuminati. Ndị Igbo call it ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. A science ọwụ nyanwa extraction, purification and unification.
You cannot have any society without these programs. You can never have any society. Ihe ị ga-enwe bụ ndị ikwe na ndị ekwe na. Ihe ị ga-enwe bụ ọgba aghara, criminals, vampires everywhere, ndị ara. Ọ ihe ị ga-enwe, ndị oshi na ndị ama. Ọ ihe ị ga-enwe. Nna agwa gị eziokwu, because for me, I don't see any surprise in our land. I see future, I see hope, I see sense, I see intelligence, but also I see stupidity. But only way, because my own, agaghị m agwa gị, I don't complain. Anything m kwuru here, there is no complain here. Ihe m na-agwa gị bụ simple thing anyị ga-eme, anyị mee, anyị apụọ ndụ. Not about complain. Enweghị mgbe m sị na UN ga-abịa nye anyị nsọala. No. Europe agaghị enye m nsọala. I don't need them to give me nsọala. I have nsọala here with me. Eji m akwụkwọ nta na akara ebe a jide akwụkwọ nsọala, so o nwere onye ga-enye m anything. The God you are looking for is within us. The God nọ n'ime anyị, ya dịnyere anyị ọrụ. That the God is working. Amadioha ị na-achọ is here working. Njọkụ ị na-achọ is mụ na gị. You got to go. So that's why I wee sị na anyị na-eso njọkụ. Njọkụ life of birth, that is na amụọ na ya, na amụọ na ya, na amụọ na ya. Nsọ ala amụọ na ya. Then he will grow to become the physical njọkụ. Because without ime gị nsọ ala, you cannot get ala nsọ. Ọsọ ndị mere nsọ ala na-aga ala nsọ nwanne. Onye enwe ihe obu enwe ihe ọ na-agbafu. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Our aspiration is been already laid down. The intention is already been said. So nke agaghị asị na amaghị ebe ha na-eje, amara ihe ha na-ekwu. Mba, enweghị chọọchị nọ n'ala Igbo ga-eme more than us. There is no single church because number one, the name we call, ụjọ agaghị ekwe ha kwuo n'ụlọ ụka. Onweghị nọ n'ụlọ ụka ga-emejite ọnụ otu asị na Amadioha. No. Onweghị nọ n'ụlọ ụka ya ekwu maka njọkụ. No. Onweghị ekwe na any movement nọ n'ala Igbo si otu anyị si wee bido kpọnite mmụọ anyị nọ n'ala ebe anyị, nọ mmụọ anyị ka anyị ga-eji arụ in the way of truth and honesty. Enweghị onye anyị na-anara ego, enweghị onye anyị na-egburu ọkụkọ, enweghị onye anyị na-egburu ewu. Ebe anụnwa ewu anyị na-egbu bụ enwere ihe a na-akpọ izu ụka dị ise. Then izu ụka dị ise, nọmba 1 bụ ewu, nọmba 2 bụ ọkụkọ, nọmba 3 bụ osiite, nọmba 4 bụ ikwe na aka ọdọ, nọmba 5 bụ mmanya ngwọ, nọmba 6 bụ mmanya nkwụ. All these things is in content as above so below. Ewu aha nọ n'ime gị ka anyị ga-egbu, ọkụkọ aha nọ n'ime gị ka anyị ga-akọ, osiite aha bụ ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. Separate and unite them as a new soul begin to grow. All those things ka anyị na-ekwu maka ya. Enwere ihe nwa sịrịsịrị mere anyị. Enweghị m ike iwere nwa sịrịsịrị pigbuo otu na mmiri, agaghị m eme ya. Ọkụkọ represent just like the same thing pigeon represent. They are messengers. Ọkụ adịrọ ifuru ọkụkọ na ọ na-akọ. Ọkụkọ bụ ịhọchasịra isi Abakaliki to separate the good from bad. Simple, nothing more, nothing else. To cultivate, nothing more, nothing else. By their name you can see. That's what you were saying. Na na-eji ọkụkọ ewere isi, na ọ na-eji enwere isi. Yes, isi bụ isi. To use it to see, separate the evil from the good, then you have light. You cannot stay with evil. It's not possible. The evil men should always be isolated. The prison is being built by evil men, not by good men. Ihe eji wee rụọ nga maka ndị ọjọọ, onweghị mgbe a rụrụ nga maka ndị ọma. Ihe eji nwee ndị polisi na ndị amị maka ndị ọjọọ, ọhụ maka ndị ọma. So all these things you have to know them. It's as simple as ABCD. So ọkụkọ means separation, to separate the good from evil. Kedu ihe nwaanyị na-eme ma nwaanyị na-egbu ọkụkọ, nwaanyị na-afụ menstruation ya? Ndị Igbo asị ọ na-egbu ọkụkọ is purifying the body.
ndị Igbo said ọwụ mụnwa, ndị Igbo si na onye a na-egbu ọkụkọ na ọ na-purify the body, is cleansing the body. So kedu ka m ga-esi wee masasịa ihe a niile nwere ofu nwa sịrịsịrị mma na destiny wụ life. This nwa sịrịsịrị is life. Life is inside destiny. Kedu ụdị isi ọ dịkwa gị mma? What religion are you talking about? I bụrụ nwa sịrịsịrị pigbuo tụị na mmiri na akọrọ nonsense. Ike can you na nwanne na mmadụ kpegbugoro ihe arụ ebe nnọọ. Get the justification of killing this animal. What is justification? Agụụ na-agụ gị were nni rie. Ịchọ iri ọkọ 100 rie, ịchọ iri ọkọ 200 rie. But ịbịa gwa m na ị na-eme religion, you want to join what? You want to go back to the place you came from. Kedu ihe then why ọka ị ga-egbu or iwu ị ga-egbu? How can you connect these two things? Can you connect them? Nna gị debere datin just because of those people, their mind na-enwere ike ịghọtanwu ihe a m na-akọ. That is why they, because ịgbagide ha detin ha na aghọta ihe na-akọ. Ngwa bụrụ dị ọkụkọ gbuo na. Yes, because onye na-akọ ya ọ gaghị aghọta ya, then ya bube detin. Simple. But to hear ebe anụnwa ya etogo, we have grown above. We have grown above the level. That's why we are telling those grow above the level. Nekwe ihe a na-ekwu maka all those things abụrụ information public at the beginning. You got to go. Ọ bụrụ information public at the beginning. Kama na ihe mere na ọwụ na ịgba nkịtị, these people ga-abịazi eme overshadow the institution as if no nyanwa with the right. What all the list. Yes, a na-egbu ọkụkọ. Yes, not the reason because ọwụ iji nwere isi because na ha gụrụ n'isi ha na ha afụ ụzọ, they don't see, so then give them to console them because you must give them something to hold. But the real information in this is that these things means to purify yourself, to cleanse yourself. How do you cleanse yourself? Separate the evil from the good. Separate the evil. Separate rice abakeleke. Once ị kọtara datin n'uche gị, ịkọta ya, icheta ihe n'uche gị, ịkọta ihe akọ uche na echiche, ịkọta, you separate them. Ịkọta, you separate them. That is only when you can purify. Ndị ụmụaka ka na-asa ahụ n'afọ ọ pụtazi ọ na-aba na-akọ ọdịnala onye si egbu ha ọbara, ọbụghị onye ọdịnala a na-egbu ọbara. Nwanne igwe egbu ọbara nsogbu adịghị, onwekwa onye si ga-egbu n'ọbara. Nobody tell you not. But anyị nwawo ndị nsọ ala, ịmakwa ihe bụ nsọ. If you reduce the vibration of nsọ, ọ wụrụ arụ. If you hide the vibration, ọ wụrụ holy. Gee ntị. So ọwụ na mgbuo ewu nọ n'ime m, I rise because I reduce the stress. Ọwụ na mgbuo outside ewu, then I fall like the ewu, then I have more stress. So ndị Igbo na-use swing high, swing low. That is the principle of rhythm. Principle of rhythm. Swing high, swing low. So if you swing the nsọ high, you rise above. If you slow the nsọ down, you go below. Ọwụrụ arụ, ọwụrụ ihe a na-asọba ga-asọba. You got to go. So ndị be anyị ga-ama ihe gbasara Igbo, ka Igbo bara ha uru, ka ha bara Igbo uru. Igbo is an institution on its own. Institution eji azụ nwa is a way of training the child. Nna nna anyị ha lay a foundation of training on this planet Earth. We created it because we master the science of transmutation. Ndị Igbo na-akpọ ichie. Mba na unu nwere ike unu eche na enwere ebe ndị ichie nọ na-eche unu ka ha bịa gụọ unu ịba. Mba. Ichie wu transmutation. That is why your body, onye ahụ ị na-akpọ ichie nọ na the body, onye ahụ ga-transmute the body. If you resist, ọkụpịa the body, gbuo ya ọnwụ, ọ were na the body. Because ọ transmute.
to transmute something. That is why ha na-akpọ Paul dị asọ yọbara ha ayịyọ. All those things be a code in religion because all code ka a na-akpọ ya, but you don't know how these things are code. Ihe a na-break rego the code. Ọ sị gị na ichie the 24 12 normally all 12 ka ọ dị, but it times ya 12 morning and night or day and night, onye gị 24 but the two, but normally is 12 in numbers because ya na-ekwu a chemical principle. Nothing more, nothing else. Ihe ichie is a chemical principle to ichi to transmit something, nothing more, nothing else. But unu nwa na-eche na enwere one man nọ somewhere bụ ichie ndị ọkpụ, ichie ihe nwa mana a sị gị chie the thing here, ị chọghị chie ya, mba, ị gaghị echie. There is the processes. Life create life through a process. Life through a process ka life ji create. Anwụ na-acha with certain frequency and vibration. Mmiri na-ezo with certain frequency and vibration. Nwaanyị na-atụrụ ime with certain frequency and vibration. Nwa na-edevelop na ovarium with certain frequency and vibration. So we as a people, ọwụ na anyị chọrọ inwe a society worthy of living, we must understand the way things work in this natural phenomena, this natural environment. We must understand. Then I understand that I put way into practical form. Otu nwa anyị nwa ndị ndozi ọdịnala si wee mee. Maka na nna anyị ha mere nsọ ala, anyị emeghị invent nsọ ala. Ihe mere bụ na anyị tiziri ya na-ewe ndị na-amaghị ga-amata, wee nwee ike wee nyere ndị be anyị chọrọ ibi ndụ nsọ ala aka ka ha nwee ike complete their journey. Simple. Ọ bụ sọsọ ihe anyị mere. Sọsọ ya bụ na ihe ọwụ anyị mere invent, ọwụ anyị wepụtara ma ntọala ma isi ala ma iwu ala, onweghị nke anyị wepụtara. Ihe a dịbụ die, ihe anyị mere bụ we compose them according to otu o si wee dị before, not remove, not add. No. Ihe anyị mere bụ na anyị nwetara Facebook to preach to our people, to tell them about these things, and with proud and confident. Ihe ị ga-eme ị na-ekwu ịdị proud, ị gaghị na-eme ihere ma ọ bụ na-akpọ nwa bekee nwere isi ogologo, ma ọ na-akpọ ndị shabat. All those things na-eme ihere. O nwere ike ọ naghị eme ụnụ ihere, ọ na-eme m nwa mfu onye Igbo kpu okpu ndị shabat ihere a na-eme. Ịghọtago? Ihere a na-eme m because ihere ji eme m bụ na this is a philosophy of mind. Is a philosophy of mind. Onye gara America na nke Trump na Trump si ya, what is your religious belief? Isi ya na iwe onye nsọ ala. Trump will respect you because ndị be anyị confused. People aghọta ihe bụ ọdịnala Igbo wucho. Omenala wụ celebration, which is the 5 in number. Omenala is celebration, which is the 5. Ọdịnala the 4 in numbers, which is ilu ụwa, which is ọgbanje, which is iyi ụwa, which is ilochi. They are 4. Then this iyi ụwa the 7. Only divide ya ọfụma, onye gị total 9 in number, because 1 plus 2 plus 7 onye gị 9 in number. Ọ dị 4 but count ya ọfụma because o nwere 7 dị invisible na ha afụ anya. So ha ghọtago the differences between ọdịnala, omenala and nsọ ala. They don't understand. That is why anyị na-ekwu maka nsọ ala, ha anaghị aghọta ihe anyị na-akọ. Ha che na ya ga na-ekwu maka ọdịnala. No, anyị na-ekwu ndozi ọdịnala because ọdịnala n'ebe aha ka that ihe na-akpọ to baptize somebody, to initiate somebody into Igbo philosophy. No, n'ime ọdịnala ka ọ dị. It don't be something that is a philosophy. No, you have to create the philosophy.
but you can be a holy person. ị nwere ike ị ga-abụ a holy person. For you to achieve holiness, you must be holy. You must be part of something to do something. Iche ime something, you must be part of it. Ị gaghị emenwu something from outside. You must look like that thing before you can be part of it. You got ihe na-ekwu? So ọ because of na anyị na-ekwu maka nsọ ala, anyị ma ihe bụ ọdịnala Igbo, mara ihe bụ omenala Igbo, mara ihe bụ ntọala, mara ihe bụ ntọala, mara ihe bụ isi ala, mara ihe bụ iwu ala. All those things we know them. Mara ihe bụ egwu ọnwa, we know them. So mara ihe iji were nkwu na nsọ ala bụ nekwe, because without nsọ ala you can never ever know science. Because nsị anyụrụ anyụ ọwụ nsọ ala na nsị ka nsọ ala dị. Nsị a na-anyụ anyụ because nsị aha you need to separate, because nsị ọbụghị ọkụ, nsị abụghị ọkụ, nsị akụgbugo the old self anwụgo. So ihe nweziri ebe a na poison is a chemical reaction, is nuclear. So inside that nuclear ahụ, ebe ahụ ka e nweziri the mentin, all from na nsị ahụ ịnyụrụ anyụ, ebe ahụ ka e nwere the mentin. I separate the good from evil inside that nsị, inwetezi higher mind, inweta Christ, nweta njọkụ. Ị gaghị enwenwu njọkụ without nsị, because nsị esie na esie sipụtezie the raw chemical or go spirit. He needs you to separate this spirit from the evil one. Area mana ị chọrọ nke akamụ, ị chọrọ ka emere gị akamụ ka ị ṅụọ, iwere ọgụ na-enwe ihe o mere gị, gbuo ewu na-eme ihe o mere, asị ka egbuo gị, igbuo mmụọ gị na-adịghị mma, isi mba, ị na-atụ akwụkwọ. Ụmụ ibe, ọ bụghị ụta ka esi eme ya. Ịghọtago? Ndị niile a na-ekwu iwọchi ya, most of people na-asị ka egbuoro ha ọkụkọ na ewu, na ọ bụ ndị na-eme na-achọ ka ha bata nwụọ echi. Most of them ọwụ na ha na-eme datin jos ka ha nwee ike ịpụ ndụ. Mba, n'ọwa oshi na ama, ndị oshi na ndị ama, ọ ha nwa na-eme those things because o nwere ihe ị ga-achọ ime n'ụwa isi tụrụ nsọ ala ị gara ime accomplish. Ekworo ana anya ukwu ana, ịdị bold to confront your problems accordingly. Be bold to confront your fear, your enemy boldly. Life is only but once. You cannot die stupidly. You might die for accident, but not die a coward or stupid. No. Ọnwụ na ịsa onwe gị asa, ndị Igbo si asa atọ, ịsa ịrịa. Ịsa onwe gị, onwere ihe onwe gị nsị gị na-enwe. Even mmadụ bịa gwa gị nonsense, ị ga-ama. I tell you, you become nonsense. A na-ewezighị iwe. Mmadụ bịa gwa gị, mmadụ na-ekwu nonsense na ị mara. Mmadụ kọrọ gị, mmadụ bịa tụọrọ gị asị na ị ga-asị gịnị ka onye a na-akọ dị. Ị gaghị aghọta ihe onye a na-ekwu because radio station bụrụ 88.9, itunuo 88.8, ị gaghị abatanwu na the station. Okwu a na-ekwu is just like radio wave. Brain a na-ekwu is just like those frequency wave a na-ekwu, that radio number. You got to. So ọwụ na mmadụ gwa gị okwu ahụ, that na-abanwu na that your brain, that means ịghọta ihe onye a na-akọ, because that your brain is moving fast above that nonsense. Ị ga-asị ka nna ka onye a na-akọ dị, aghọta m ihe onye a na-ekwu. Onye asị na ka ihe onye a na-akọ akọ. That is why our message here is different. And onye ọbụla na-adịkwa ha nụ higher enough, ọ gaghị aghọta ya. O nwere ike iche na o nwere ihe a na-akọ. O nwere some people ọ ga-asị a na-achọ ego gịnị, ego gịnị. Anyị adịghị ka ndị na-achọ ego, anyị ọ dịghị ka ndị na-achọ ego, because ihe onye na-eme ka ọ ma anya ya.
ihe onye na-eme ka ọ ma anya ya. O nwebeghị mbọsị anyị bịara ihe kpọọ mmadụ onye ochi na ọ na-ezu ochi, mba, ya emebeghị ihe. So ọ bụrụ na ya emebeghị ihe, that means we don't care. Sị na ọka onye si eme ka ekwesị akpọ ya. Ọ ihe onye na-eme n'ụwa ka ọ ma anya ya. So isi na ndị ndozi ọdịnala na-achọ ego, ọ bụ ihe ị na-eme ka ị ma, because o nwebeghị onye n'ime ụnụ since ụnụ pụtara ụwa pụtara na Facebook na-ekwu maka Amadioha with complete information, na-ekwu maka nsọ ala Igbo. Ọ bụ ọdịnala Igbo nke afọ na Google ha na-ekwu maka ya, no with that knowing ihe ọ pụtara. Omenala Igbo nke afọ na Google, onwe ihe anyị na-ekwu ebe anyị na Google. Go to Google and search them, ị gaghị afụ ya. Egwu ọnwa anụ anyị na-agwa ụnụ ebe a onweghị na go to Google, you cannot see the same thing anyị gwara dị here. Otu anyị si wee place here, go to Google chọọ Ichie, ma ma enwere ebe ị ga-afụ Ichie 12 in number with the name. Agaghị m agwa ụnụ ebe a, gaa chọọ ya. Gaa chọọ ma enwere ebe ị ga-afụ ama Igbo ma nta na akara na Google with the complete set of information 36 in number. Gaa chọọ ya, ịma ma ị ga-afụ ya. Ịpụtazi ịbịa gwa m. Ọ bụrụ na ịchọsị ya afụ ya, bịa gwa m, ọkwa na ifo bịa gwa m. So ọ dịghị ka ya na-achọ ego. Ihe anyị na-achọ wụ the mind of our children to change our society, period. The mind of the children to change the society. Ụmụaka bụ ndị dị asọ, they are the holy because ha mara ihe ọjọọ. We must place them and develop their mind with that holiness inside them. We don't let these criminals corrupt them. Anyị ekweghị ka ndị a corrupt ha, this criminal corruption in our land corrupt our children. No. That is what we stand for. If you don't know it today. A na-egbuo na ha ozu, gburu ozu. Look at ndị nkịtị gburu ozu, a ga-ebe ebere ozu mgbe ọbụla ha na ozu, mgbe ọbụla ha na ego nwa ha chetakwa ha nọ, ego nwa ha enweghị. Heji ị ga-esetịrị ha up something before ị mara ihe na-eme. The same people ị chọrọ inyere aka will destroy everything, still come back to blame you. Isi ha mee ya eme, ha agaghị emenwe. They cannot. Ordinary management they cannot. Ordinary management ha agaghị manage nwu. Ịgwazi ya isi ifugo ya na ifugo why I tell you about nsọ ala. Ọwụ na iwe onye nsọ ala, ị gaghị eme ụdị mistake ya, because ndị nsọ ala anaghị eme mistake, because inside your mind ịbụ onye nsọ, ịchọrọ igwu wayo. Nwanne wayo nwere ndị a na-egwu wayo, nwere ndị anaghị egwu wayo. Ịma nna agwa ụnụ ihe everyday, ụnụ anaghị ekwe. Disi ndozi ọdịnala a na-eme, disi nsọ ala a na-eme, universe move with mind. We speak with the mind of those who are before us. You got to go. So ichi igwu anyị wayo, that thing you will see, just you will see by your ị ga-eji anya gị fụrụ ya, that na enwere onye a ga-egwu wayo, nwe onye a ga-egwu wayo. It's not about me. Man na-ekwu everyday because I'm just speaking. Ihe m na-ekwuchitere bụ ndị be anyị, ndị kwere na nsọ ala ọnụ ha. Ana m ekwuchite ọnụ ndị kwere na nsọ ala with those mmụọ na ala Igbo. I speak for them. I speak for the spirit crying in the land because of these criminals, armed robbers. Ndị ochi na ndị amaju na anyị. So I speak for the ancestors who are crying in the grave. Say, how can I give birth to this kind of thing? How can me, a whole Igbo, give birth to this kind of people? Ọ dịghị enough. This ihe mere no, because unu amaghọ why this Jewish movement begin. You have been expelled. I quote, you have been expelled from the identity of Igbo. But each and every, I am telling you that the gods are not to blame. You can never blame them because they are invisible and visible at the same time. Kedu ka onye ama ihe, onye ma ihe amụrụ ọfụma mụrụ gị? So all God need iberibe.
n'ịdị iberibe. There is Spain, there is America, there is France, there is England. These are people's identity. So kedu ihe ga-eme ị ga-eji anọkọta sizie na isi from somewhere? Nwanne o gosi na isi adịrọ gị mma. You are not, isi adịrọ gị mma. Ịghọtago? Ihe o gosiri because ọ na isi dị gị mma. Ị nweghị any reason. Because ị na-ekwu maka identity. You are talking about identity. Anyị anaghị na-ekwu maka nsọ ala or no nsọ ala. Because Igbo is like a marketplace. We extract you, then we purify you, then we put you as Igbo bike. You got that? Mana nke nna aghọtaghọzi bụ na these people achụpụgoro achụpụ na ana Igbo. Ana Igbo expel them. Mmadụ nọkọta nnọọsị jati from Israel. Nna, that thing would the worst thing nwere ike ime onye isi ojii n'ụwa. Because you may any reason. You don't have any reason. You may reason to say it. Igbo onye Igbo na-eme gị ihere. Ajụọ gị isi because of na-ajọ political support. Ọ dị ka ndị ahụ ị na-ekwu ha ka ndị British power nwe. Ị ma na British nyere ha ebe ahụ ha nọ. Do you know that? Ị ma na ndị British ko nyere ha ebe ahụ ha nọ. So ọgwụgwọ ọ bụzie na ị na-achọzi favor. Your favor will not work. Because ndị agha nyere ha power ebe ha nọ. Ọwụ ndị agha bụ ndị gị na ha na-agba mgba. You got that? So ndị be anyị anaghị echu mgbe amụ na before you were human being, you must go a process to make you human being. If not, you are not a human being because your ability of reason is not standard. Your ability of reason is not standard. One religiously you can associate with any religion of nature on one is a free way to do. Differentiate ha m na-ekwu, they are not the same. Asị m ndị Igbo si na ndị Igbo si Israel wee bịa, not ndị believe na Judaism. No, you can believe in Judaism as your belief system. They are two different things. It can be a Muslim, it can be a Christian. Otu anyị nwasị were bụrụ ndị nsọ ala Igbo. But nke m na-ekwu maka ya bụ na mmadụ isi na ndị Igbo si from Israel. Ihe o gosiri bụ na your sense of reasoning is kaput. Your medulla oblongata enwego problem. Your medulla oblongata nwere problem. You are suffering from catastrophic na oyibo asef ya catastrophic mentalism. Ọrụ ndị na-asụ oyibo na your mentally destroy go, not destroy complete. Because why? Every country a system to develop a state, an ideology. Yeah, science ka ọ bụ. Because ndị Africa amaghị na science. To create a state is a science on its own. Both ideologies is included in this science. You got to go. So ị gaghị anọkọta si na a whole race si from somebody. Ihe ọ na-achọ ịkọwa bụ na ịghọtaghọ ihe ọ na even ọwụ casting is casting. Ihe niile m kwuru ebe a na-agbakenyeghị m single external ideology n'ime. Ihe niile m kwuru ebe a ma egwu ọnwa o, ma nsọ ala Igbo, ma ntọala Igbo, ma ntọala Igbo, ma isi ala Igbo, ma iwu ala Igbo, o nweghị nke m kwuru with the external information. I say everything in Igbo with Igbo definition, with Igbo ideology, nothing outside. So kedekwere ebe ị ga-agbado okwu agbado wee na-agwa m na Igbo si from Israel? Where? But ihe niile m kwuru ebe a did not say anyone. And if you want, I can still tell you the same science in Igbo, in Latin, in Judaism, in Quran. I can still tell you. So nweghị mgbe ndị Igbo si ebe ahụ, because all these things are ideologies created by indigenous people of the world. Israel, in America, in Europe, in Igbo. So we are capable of creating our own, and we did it on our own. Simple as ABCD. It just you somebody go and be. We don't care. If you want to be, go and be. We don't care. That's why we go na. If you like, waste your time till the next generation, you cannot accomplish anything, because the fundamental of ihe na-eme is baseless. For in a watch too much television,
Your problem is too much television, not because of the cause is unjust. The cause is just, but the foundation of the struggle is loose, or the loose and corrupt. Ọ bụrụ eziokwu. Yes, because ndị Igbo chọrọ ịgọba n'onwe ha. Ndị Igbo must master nsọ ala Igbo, because that is the science of nature. You must master it. Every single god in Igbo land must be propagated and projected to the external world. Yes, because that is what government represent. You cannot live in isolation based on political ideology. It's a political science. So ị gaghị anọkọta want to influence your people's mind with external influence and talking about a state on your own. It makes no sense, and it can never work. It doesn't make any sense. You are talking about in na-ekwu maka a state, free state with external mindset. Can you biko mere m explain ofuma, because me I don't understand. Where is the security? Ihe ọ na-egosi bụ na you don't know what is government. You don't know what is government. Government ha na-achụgharị Julius Asanda ka ndị America na-achụgharị na only green information ha, and you are talking about external influence, talking about a free state of your own. ya wee gbuo nwa. You got to be egwu ọnwa, because where is the secrecy of a state here? So ihe ọ na-egosi bụ na nwanne anyị na-agba odibo, anyị nidikwuru ịgbakwa odibo more and more, so that ka anyị master ihe ọga anyị na-eme, ka anyị nwee ike isoro emebe ihe ọ na-eme. Simple period. Otu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Enweghị m ike ịtụrụ ndebe anyị asị n'ụwa. Ihe anyị bịara ime onweghị limit. Ihe anyị bịara ime wụ forever and ever. So imekwa na expect echi ma nwanne echi ka anyị kwụsị ma ọ bụ ka anyị mee ihe ọzọ. Mba, we will say this thing at the end of the day. Our destination is building nursery and primary school, building places of events across Igbo land. Build a place to live, sọsọ ndị nsọ ala n'ala Igbo forever and ever. And mbọsị ọbụla ị hapụrụ nsọ ala, we will tell our children is in our books. Any day ị hapụrụ nsọ ala, mgbe mana nke mbụ ha mere chefuo, because onwe ha edere na akwụkwọ ha chefuo ya. Once ị hapụrụ nsọ ala, aka akpara gị, because ị na-egwu mmiri gwugide mmiri, mbọsị ọbụla ị kwụsịrị igwu mmiri ahụ erie gị. Mbọsị ị kwụsịrị igwu mmiri, dị same mmiri ahụ ga-eri gị. So ị ga-egwugide dị mmiri ahụ forever and ever. Nsọ ala ị gaghị akwụ. Ị kwụsịrị na nsọ ala, ị baa na arụkọ, because the generation coming after you will deviate. Ha deviate ha na, the land will go into chaos. Ndị Igbo si ọda adịgide. Ị na ha anụ ya inube before. Ndị Igbo si ọda adịgide nwanne ọnwa mgbe nta. Ịghọtago mgbe nta ọda adịgide. Ịnwa anwa afọ ọkụ ọpụ nwanne apịa gị. Ife ọgwụgwọ adanụ ịbatakwa na line. Ife ọgwụgwọ ọpụ nwanne apịa gị. Ife ọgwụgwọ adanụ ịbatakwa na line. Simple as ABCD. Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Onye chọrọ ịbata na nsọ ala Igbo, nwanne bịaba. Enwere levels. So level 1, level 2, level 3. Ebe o ruru gị banye. Ịchọ ịmara ihe. Ala Igbo, ndị Igbo ga-arụkasị nwunye. Ọwụ na Ifeanyị Ụba bụ onye nsọ ala, ibe towere onye nsọ ala. Ndị a niile nọ na-eme ọfụma n'ala Igbo rụ ndị nsọ ala. Ị na-achọ ịgwa na that land, nwanne, that land, the ka anyị ga-esi wee pesa the land with technology. Ihe anyị ga-eme nwụrụ nrụka. Even North Korea agaghị afụ azụ anyị anya, even China agaghị afụ azụ anyị anya. Ndị aka nọgodo na-akpọ Jizọs ọ bụrụ nwa ngwọrọ dị ka anyị ma na-agba ha ka ihe ga-eme ka Igbo dị mma. Look at nwa ngwọrọ, ihe na-anaghị eme ndị a. How old am I? Afọ one ka ndị ha buru afọ na-akpagharị. Afọ one ka ndị m ga na-agba ha destiny. Look at ndị nna agba. Ndị a bụ ndị mụrụ m amụ.
ndị a bụ ndị mụrụ m amụ, ha mụrụ m amụ by age, ha jekwara akwụkwọ sef karịkwa ụmụ na-agba ha luku na ihe a ga-eme ka na be anyị dị mma, ha mee ntị ka ha nụ ya. Very soon anyị na-eji flyers, we are going with flyers. Ha jụ anyị adọsa ya n'ọnụ ụzọ ha, ha jụ ige ntị anyị edesa, anyị amapa na moto, anyị amapa na moto nsọ ala ebe a n'ala Igbo, nsọ ala, science and technology here, worship here, we must do everything here in our land so that enemy come, we know when enemy come. Ndị iro bịa mara mgbe ha bịa, ịmara mgbe ndị ochie aha based on Igbo religion, o nwere mgbe ọ na-eme oruo ndị ha ndị a na-eme ndị Hausa ọkụ otu ha kụọ alawakụba. N'ala Igbo ọ na-eme ọkụ, nwere time ọ na-eme ọkụ mgbe aha anyị eburu ogene na-akụ ebeteghete abụọ mere ha iri, abụọ mere ha iri. Onwe onye afọ ruru iro that time ama na onye ahụ abụghị onye obodo. Onye ọbụla afụrụ n'iro mgbe aha a na-akụ ekwe aha ma na onye aha bụ outsider, because all code. So onye ọbụla amago, onye ọbụla bụ onye amaala ọ dị ala, ọnụ ha na-ekwe aha onye ọbụla agụ ọjụ na be. So ọ mgbe aha ka eji ama ndị bịara abịa outsiders. 4 o'clock in the morning, titikokokom, ekwe mgbakọta, abụọ mere ha iri, ebeteghete, ekwe mgbakọta. Onye ọbụla afụrụ n'iro that time, jide na ọ bụ onye ori. Ọgba ha na ihe a na-akọ dị. All those things will way to govern. Ma ọ bụrụ na enweghị power, otu ọsọ nsọ ala ga-enye anyị a stable Igbo land, stable political philosophy, think of nke echere eche wee mezie ya ọma. Ma ọ bụrụ ndị ọgwa mezie ya ọma, then we push them with our force, push them to the top. Nothing can stop them because we back them with everything. Ha go up, anyị egbuo ha nye ha na ndụ. Simple. N'ugwu onye ọbụla gara na parliament for go up, ọ naghị abatazi ugwu, ọ batadị ha achụpụ ya. Nwanne ihe a na-agwụ na adịghị difficult, ọ dịghị difficult. All these things are simple thing in matter. Is a simple extraction. We need to cut our people off from the tree, seize them, deprive them of oxygen. If we deprive them oxygen, then they will begin to develop internal oxygen. Then only then implode will happen. We need to deprive them this. That is why if you go to Asians, hemero internet, that is deprivation of oxygen. They don't use internet. That is why iji wee bịa na protocol of ndozi ọdịnala, you will see something, many things avoid because that is where your evil, that is where the corruption came from. Don't believe in nonsense. This nonsense, there is so much nonsense in Facebook, in WhatsApp. Asịrị. Don't believe in asịrị. Anyị anaghị akọ asịrị ebe a na-akarị asịrị akarị. Anyị akarị gị ịkọ asịrị. Mmadụ bịa kọrọ m asịrị na asị ya nwanne, I don't need that nonsense. I don't need it. Because one man's food is another man's poison. Na nsọ ala Igbo, na ndozi ọdịnala Igbo, anyị anaghị ege asịrị. Onye ọbụla na-ege asịrị abụghị ndozi ọdịnala Igbo, ebe asịrị. Onye na-ege asịrị abụrụ one of us. Asịrị, ndị Igbo na-akpọ ya asịrị, asịrị gbaka ute. We don't listen to it. As long as na the cause remain intact, each and every one of onye ndozi ọdịnala nwere a task and role to play is to defend the institution and defend nsọ ala Igbo and defend onye ọbụla bụ onye nsọ ala Igbo bụrụ onye ndozi ọdịnala Igbo. That is your duty. Bụkwa na-akọ asịrị ndị na-agba egwusi. Anaghị eme ụdị ha.
akwụkwọ nta na akara anyị rebe ya erebe, onweghị onye ga-aka anyị kpata ego n'ụwa because all the first of its kind, but we promise to give it our members to unveil the secret being keeping by our ancestors, to them special ones. For the life next 100 million years to come, onye abụghị onye ndozi ọdịnala can never have that information in that book. For the whole their lifetime they can never, because before us it wasn't, after us it won't be, unless ma onye ndozi ọdịnala ga-ewere enye ha, and onye ị gaghị aghọta nwunye, because ndị anyị ga-enye anyị ga-akọwara ha ihe dị n'ime ya, we will explain it to them. Onye akọwagharị agaghị aghọta nwunye. Ịgọ mmụọ dị ebe ahụ, ịma ihe ọgwụ, iju ogu ịma ihe ọgwụ, ịgọ ọfọ ịma ihe ọgwụ, ịwa ọjị ịma ihe ọgwụ, dibịa ịma ihe ọgwụ, ịgba afa ịma ihe ọgwụ, ịchụ aja ịma ihe ọgwụ. Unless we explain it to those people who ji akwụkwọ ahụ, ha wee mara ya. If not, even like izugo dị n'oche ị gaghị ama ihe dị ya n'ime. Or it's like Bible ndị a na-ebugharị ya, ndị anyị na-ebugharị ya si ma ndị fada ma ndị pastọ ha ma ihe dị ya n'ime. No, unless ma onye ma ihe dị n'ime Bible we know it, and onye ma ihe dị n'ime Bible gwa gị ya ị mara ya. Ihe ifo Bible ahụ wụ science book, science and technology ihe ifo n'ime ya, but you can never understand it because a code. The same thing nta na akara anyị is pure science. Ka esi eme extract iron metal from sand, separate metal from sand, ka esi eme glasses, or here from that place. Ndị mmadụ na-anụ njọkụ ha ma na njọkụ crystal. How to remove glass from sand, how to crystallize something, they don't know. The same thing in your mind. This your mind, your body is watery, you must dry the water in your body. A na-awa ọjị mmadụ one n'ime anyị mana ọjị ọjị bụ sayensị. Why ọjị wee sị gị na ọjị gbara ya nọ ka eji eme specifics? Why? Because there is a reason for that. Ndị mmadụ a na-akọzi ọjị nwere ike ọjị gbara ise na ọjị agbara ise, ọjị agbara ise, ọjị amaka. Nonsense. Ọjị gbara ise, no, we don't need, because it's information. Ọjị gbara ise taa, mana ihe eji awọ nke anyị na-ekwu ya bụ ọjị gbara anọ, because it's science. If you remove it from it will not work. The message disappear. Simple. So ihe anyị na-ewetara ndị be anyị wụ science, pure science and technology, but coded in a religious form, because we cannot just give our power to the public just like that. Ndị nkịtị buru na-akpagharị ha mebisiri mmadụ obodo. Anaghị emeweta. Ndị nkịtị agaghị emebisiri anyị obodo. Anyị chọrọ ịzụ ụmụazị anyị ka ha pụọ ndụ. Ụmụazị anyị ka ha pụọ ndụ, nwee ike isoro ụmụazị ibe ha n'ụwa anụnwa, they proud of who they are. That is why I do ekwu bricks. But the vampires and criminals want to hijack and rob their own benefit because of anyukwu greed and vampires. That is why ọ bụrụ na imeghe nsọ ala, we don't want you. Don't come here, go. If you don't want nsọ ala, don't come. Ja ịchọrọ ndị nsọ ala, so that if we say yes, our yes is yes, our no is no. Gaghị enye mmadụ egosi ya mee something ọchọwa ụzọ otu egwu wayo dochi na nna. No, ịbụghị onye nsọ ala, ikwenye na nsọ ala abịakwana. If you don't want nsọ ala, don't even think of coming. Don't listen to us, because we will not be of any benefit to you, because ihe anyị na-ekwu maka ya bụ nsọ ala Igbo. So ikwere na nsọ ala, then yes, only then. And if you can prove a year in this organization without violation of any protocol or rules, then we can accept you as onye nke anyị. Simple as ABCD. Anyị nwere protocol, law abiding, because we must remove you from this nonsense. Life is nonsense. Life will behave.
unless you create one. To be a human being is not a joke. You must be constructed as edifice. Otu esi arụ ụlọ arụọ gị rụọ gị bụrụ mmadụ before you gbagwote ya na-akọ. It's not easy. It's not easy. To be a man is not a day job. And the downfall of a man is not the end of his life. Nwanne gbajọọ those nonsense juru gị isi ịbata n'ihe ọfụ. Begin as a new man. Bụrụ onye nsọ ala. Ị ga-apụ ndụ. I promise you na ị ga-apụ ndụ. We have information to elevate you up to standard. Ị na-azụ ahịa ịbara onwe gị uru. Ị na-arụ ọrụ ịbara ihe ọ bụla ị na-emebara onwe gị uru. Ọ dịrị gị easy to acquire wealth very easily. Because na ya nwebeghị base. Ọ bụ na ya enwe n'ezigbo standard base n'ala Igbo. Quote me right. Ihe anyị ga-eme na that land. Ọ dịrị easy because there is so many virus ebe ahụ. Ịmana our mind today is virus. Once we begin to develop a new mind, when we kill, anyị gbusie this virus nọ n'ime anyị, ya ka na-egbu na anyị gbusie the virus, then we will develop a new mind. You will see. Ọ ga-eme ụnụ n'anya. You will see ihe anyị ga-eme n'ala Igbo. Ọ ga-adị surprise. All those people na-ekwusi okwu, all of them will kill for the lecture of nsọ ala n'ala Igbo. They will kill in marketplaces. Otu aka ga-esi wee gbanye aka na-egere ozi ọma ndị nsọ ala Igbo. Otu a, even the whole world sef, Igbo meeting will turn to nsọ ala. Don't worry, wait. Ịma na ndị be anyị ọwụ na tren agbawa ọsọ ha anaghị ekwe abanye dị moto. Ịhụ onye ọbụla na mgbe Nnamdị Kanụ na-akwụgharị na-agbagharị n'obodo niile, nwoke onye kwere eso ya. Kịta na onye ọbụla fụzi na Nnamdị Kanụ na-ewu ewu, onye ọbụla achụrụ ya na-eche Kanụ. Mgbe Nnamdị Kanụ pụtara gị, where are you? Onwe onye kwere eso ya today now because afụ ha na numbers onye ọbụla na-agba na-eje ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Not this number automatically will do something for us. Ndị ara ọ ihe ha na-eche mbọsị nsọ ala ga-apụta na ube fụ ha niile. Nwanne, I've been following you since. I've been following you on Facebook. I've been following you on YouTube. I've been following you here. I've been following you. Then what have you done since following? You say you are following, you are watching. Ka ị mara ihe ga-eme. You are following, you are watching. Ka ị mara ihe ga-eme. Ọ sị gị ha nwanne, I have been following you tete na aka nke na-akwado ihe a. I've been following you tete. Yes, watching you and you stay by the sideline. You are watching by the sideline. Nwanne, we are not going back because ihe anyị na-eme bụ ihe anyị mma. So ọ kara gị mma na iji n'oge kwere because we are not going to disappoint our ancestors because the spirit we work for, not a human being. So if we work, anyị anaghị achọ freedom from Nigeria, so isi na echi na anyị ga-akwụsị. We are not stopping because onye anyị na-eji anyị na mmadụ eji anything. We are living a life of immortality. We are creating immortality. Anyị ga-bridge the bridge between Ikwere, between Asaba, between Delta. No more Igbo Delta, no more Ikwere, because nsọ ala will become one body, one spirit. We become one as a people, as an entity. Anyị awụrụ ofu ndị Igbo. You got to go. So anyị nweghị ndị anyị na ha na-agba mgba. Anyị anaghị achọ gọọmenti anaghị achọ anyị. Ihe anyị na-ebi n'ime mmụọ na eziokwu. Anyị bụ ndị nsọ ala. O take good 100 million years. We have come to stay. We have come to return no more. Simple. We have come to stay and we have come to return no more as ndị Igbo. So onye ọbụla convert return nsọ ala, ga the process of nsọ ala. Ọ will develop ndị ọdịrị ka ọ ga na-arị at the end of the day ọ balance yara onwe ya, jiri aka mere onwe ihe. Nwe onye na mmadụ anaghị asị. You don't need to know nonso. Don't need to speak with nonso. Don't need to stand with nonso or sit down with nonso. As long as n'iji akwụkwọ nta na akara anyị, iji akwụkwọ nsọ ala anyị, ị na-emere onwe gị ihe gị. Yotago. Our intention bụ ka worldwide niile ndị nsọ ala na-compensate onwe ha with ihe gbasara business. Mana ụjọ na-atụ anyị. Ndị be anyị nwere ike je guarantee ihe na nye mmadụ ihe onye erie ha ego ruo chakwa ha nọ nso. So ụjọ ka na-atụgodi m nwanne, ezigbo ụjọ. Ndị be anyị for now the brain adịghị oke. So ka anyị na-manage godi na manage until ya azụpụta new body.
wee nwee ike ị na-eme those things. Ọ bụrụ na ọ bụghị ya kịta early morning nwanne ịtụ ahịa nwere ike tụrụ mmadụ ahịa from China ọrecha chizi ego ị ka na-ekwu ọsị gị nsọ ala gbakwa ọkụ ndozi ọdịna gbakwa ọkụ gbanyụrụ onwe ya fon. Gịnị ka a ga-emezi ha sị na ndị ndozi ọdịnala egwu onye mmadụ wayo ndị ndozi ọdịnala eri ha mmadụ white. Ịghọtago ihe a na-achọ na ihe a eji eko na asị na asị. So ọ ga-aka mma ka anyị ji na-ewa ya ụmụ ibe. Anyị ga-eweta ozi ọma anyị na njedebe taa. A sị na ọ ga-adịrị unu na mma. Anyị bụ ndị nsọ ala Igbo, ndị fụrụ ma kwere, ndị mmụọ n'ime mmụọ na eziokwu. Amadioha ka anyị na-ekwuchitere ọnụ ya bikos Amadioha enweghị ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Mmụọ ndị niile nwụrụ anwụ dị asọ biri na nsọ ala Igbo nwụrụ anwụ bụ ndị anyị na-ekwuchitere ọnụ ha bikos if we establish nsọ ala n'ala Igbo, those people who die justly will be happy. Ndị agha gbara mbọ ka anyị Igbo create Igbo land, Igbo ideology, Igbo philosophy, they will be happy. Ọ bụ a shameful thing that our ancestors created an ideology and we let it die. We don't want live. We don't want living. Ọ bụ ihe ihere. Na your own ancestors created a system and you let it die. Nigeria never let you die one day about your culture. Nwebe mgbe a sị gị culture ga agaghị adị. No when. Not even America, not even culture is the only thing that is free on this earth. But you refuse and let it die. Not only get blame. It's a free word. It's a free word. It's a free word. Use advantage. Security men. Unu nwere one thing unu amaghị before mmechie ihe a nkwuo ya. Every government n'ụwa nwere ihe a na-akpọ right. Any government, unless me ịchọghị ime accept, that is truth. Any government on this earth, whether you like the government or you don't like the government, nwere right to track down anything of no feel real danger to the existence of that institution. Any government, that is their fundamental right, because you have taken an oath to that thing. Whether more the right more the right, against you. Whether more the right, because own a president say I will make this country one. That is the oath of office. If was as strange. Here with the oath of, because our people are used to keeping an order or law. So each okada man nwụsịa iyi na ọ ga-keep the country one, emesi ọ ga the other way. Ọ bụ ifu ndị mmadụ si aghọ onwe ha aghụghọ. You got to go. So the only thing ị ga-eme bụ ọwụ na isetie a rules or institution, that thing ị build will overpower that one. Ọwụ na that your own institution the relevant. Ọ ga-eme the other one irrelevant. Ọ ga-asụwalụ ya. Enwere ihe a na-akpọ the fastest atom generate the fastest vortex. So develop yourself up to standard, then you overshadow those lesser institutions. Occupy it. Simple. Period. Ọkwa na ọwụ here, if you confront any institution, ha nwere rights based on oath, based on United Nations, based on world power. They have the right to track you down. Ha nwere right. That is why they will keep on killing you on this life till life end and nobody will ask, because all their fundamental right to track you down. That is the oath of office. Oath number 1 is to keep the country one. He says this is absolute truth, but I don't know where you get your information. So all these things you see them as fallacy, but they are truth. If any president Obama say my duty is to keep America one,
So is nothing, any president can say that because that is why they are president. Simple. So if ilie na you have been treated wrongly, go and mobilize yourself, become powerful, then you make the opposition irrelevant. Simple. If you confront the system within a system, they will use executive power to crush you. Simple. That is they have the right and they have the power. Is a right, is a constitutional right. Not because I'm not a president. I'm not a president. I don't want to be one. But this is absolute truth. I'm not speaking from one country or the other. This is general, any country on this earth. That is a system. Is a system. Simple. So ka anyị were uche anyị na-eme ihe, let us use our brain. Let us use onwe onye I like him ka esi treat ndị be anyị. I don't like it. I like him. But advice m enye gị bụ na go this way, don't go this way. If you go this way, you have problems. Go the other way. Agaghị m ahapụ gị jos ka a na-eme gị ihe ọjọọ ma a na-etriti gị bad because I like him. Even though now they refuse to listen, but more I don't like it anyway. Achọrọ m ka treat gị just. I want to be treated equally. So but you have to do, ị kwesịrị ime something normal, just make different thing. You don't just attract all those nonsense to yourself. No. Mana asị m I can take horse to the river, but I cannot force horse to drink water from the river. No. Ọ ga-adịrị na mma ụmụ ibe anyị jee na mgbe onye ọzọ na nwa anyị bịara iko anwụọla, ka anyị jee n'ebe ọzọkwa nje kurukwe nwa ọzọ. So ahụ ndị ntọala Igbo anyị ga-ewetara unu ozi echikwe na mgbede, ozi ọma nke ndị nsọala. Na-echekwe na akwụkwọ nta na akara anyị, mba nta na akara anyị apụtara nsọala, akwụkwọ nsọala almost na akwụkwọ nsọala anyị adịgo. So ndị bụ ndị ozi ọma, the disciples of nsọala, ha kwadobe na anyị ga-apụ n'ụwa niile zie ozi ọma gbasara ndị Igbo, ndị dị asọ, the holy ones. Adịrọ na mma.